Igbo ndị ọma ije ọnụ anyị bulukwa nabata asị m ebe onye nọ na-anụ olu udo dịrị nwoke udo dịrị nwaanyị ihe ọma ya emere onye ọbụla biko o nwere vidiyo nchọkwu nnene were anya okenye ji enyi ihe dị n'akpa nye vidiyo ya nwa ka efe ihe na-egosi gị maka na onye si na ajụ ihe adịghị onye si na ndị mmadụ adịghị eme mmadụ ihe ọjọọ asị ka ọ na-asị maka na Baịbụl kwuru ekwu sị na the heart of man is desperately wicked ọ bụkwa n'ụzọ ọsọ n'ụlọ dị desperately wicked. Enwe vidiyo kwuo na ofu nwoke agbara egbe egbe na amụsụ na wee pụtazi na-eliga ahụ oligide gị ahụ n'ime ligide gị olipụtazi ya n'ezi mgbe ha maazị ha ya eme na ama m ụfọdụ ndị anwụchana n'ohi ya epụta ibulu gị jawe na ụlọ ọgwụ emenu m na ọgwụ oyibo ama ngwọta gị biko nenenu vidiyo ka unu fụ testimony nwoke anya n'ebe o ji eje eji egwọta ya ihe na-eme ya nenenu ya ka unu fụ ọrụ n'eze Ayaya Nando iwe ego nwa ọgwụ a na-agwọ n'ele okay ya ngwa kọwara anyị ife menụ amụrụ m ya ọgwụ mmadụ daretịrị ya onye daretịrị bụ onye dibịa from Iza onye dibịa ibe daretịrị yes and belt ka agbalị ya belt egbe amụsụ belt ebe a niile na-enwe ọkụ bụrụ sọ ọnya and ọgaolugo ameni na Jenụwarị ka ọ bịara ebe na Jenu and ebi ebu wee bata ọ na-asụ uden na ya nwa ya ejizi ọnya kọwala nọ nna ngwa kọwa ka ịnụ from you ihe ebugodo ụzọ kpaa afa kedu afọ Ozemeneduwin onye Iza okay ihe a bidoro na December time nwere ebe nne jere onye nke eji chọnara m ego ri ụta bụ na nwoke na-agbada every day by day so the last dibia bụ ezigbote dibia kara aka bụ onye maara ife ọ sị m na ọbara ori nara m ego ri ya n'ọma mmetenwu ma si jebe ebe dị ọna nruo Nando ka m ji eso ya na-akpọ Igwe Ayaya nruo a n'ebe nwa na nsogbu m ya na ndị ka m bịakwara gwara anya m n'afọ ịghọtago so ya ka m bịa tata ọnya bụ ife dị ya onye maka ya o bidoro ebe a bifo bụrụ nnukwute ọnya mbụ akwa m every 5 minutes ka m na-eyipụ akwa bụrụ blood ebe ọ na-ebleed so na-atọ m so ịta ka o si dị na ebe a nwa nọ ife dị ya anyị bidoro oge a nwa sendịgo mmadụ ite ebe a na ọ na-eme mma onwe nke na-enye nọmba ga na mụ afụrụ okwute ihe m furu witness ka m ji emere okwu so ịta ka ọ dị bụlụ obele ife nna ọrụ na-eze ụnụ afụgo ya a na-agwọ n'ele bịa bụ dibịa this man nọ ebe a na-ekwu ji ọnụ ya wee kwu na-ebu ya ebu wee bata ebe a na-ege ntị na-ebu ya ebu wee bata ebe n'ọda dị a nọrọ m ya ka m vidio kwuo nke ahụ ịghọta mana taata o nwerugo onwe o jizi ọnụ ya enye testimony ọ ka na-afụkwa ofu ihe niile abụgo n'Salịbọ mgbe onwelọ Ayaya Nando igwe ndị ịnwe ọgwụ igwere ego nwee ọgwụ ịgbara egwu afa na every week new testimony na ọya na-ada n'ofu ọ bụla obere ife nwee ife igwe egwu ọha na eze ife nwe ego ọha na eze nwe ife ọzọ bụ bigo ana m agwa ọha na eze na-agwaso m ụmụ mkpọmkpọ ibulu dibịa nke ịmaali bụ na ịmaali ya nke ị na-amarọ ịna na mmadụ ego na ọ na-emebi afọ anyị iji na maka agụụ na agụụ ịnara mmadụ ego nke ọ na iri juru afọ nara mmadụ ego nke ịma gwa onye na-ịma nke na-amara isi onye na-ịmarọ ka dibịa anyị nwere ugwu ana m agwa some people na-eji ndị dibịa atụ karikashọ mbata gị aka akpata abaghị ga-abụ sọrị na na-adị oles ma ọdịnala adịrị ọzọ na adị azụ ụkwụ n'ala ị nwere ike iji dibịa tụkarị mana as far as ọdịnala ka dị a na-azụ ụkwụ n'ala nye dibịa respect ọ sị ya bụla obere nwakwa ya n'ugwu ife ụmụala ọ na-eme ọ mazi nke ọmarị nke ọzọ na dibịa dị amasị ife amasị onye ike marị nke amarị ga mara nke ọzọ dibịa dị ka akwụkwọ a na-agụ agụ ana m agwakwa ọrịa n'eze malụ na m nwere ọgwụ ọgwụ aka m wepụtara na agwa m na ọgwụ erike na nka na-eweta ọgwụ ịkwesịkwa ikwu ọzọ iyi ewepụtakwa ọzọ nke ịtọ ka m ewepụta kịta mana ebe ncha iji wee mee praktis nke ịta bụ mgbe oisi na-amị ego na Lagos malụ na m na-abịa Lagos na oisi na-amị ego na-eme baịdị m nwere ọgwụ bata ebe ahụ ọgwụ m eji nwe mma mkpọgbu mmadụ na ọkụkụ ka m sisi debere m
ọgwụ eji nwa kpogbu ọkụkọ saa ole nke ọkwụ nwụrụ anwụ tichere m nwa nọdụ ala ana m agwa ndị Igbo niile ọ ga-akpọtụ akpọtụ na nke osi na-amụ ego na Lagos Igwe Ayaya alụsị ga-abịa gwa ndị Igbo na ọgwụ dị nke bụ ezi anyị kewara ọgwụ ọbụla obere ife ọ na-afụgodi enu ife ekwu ka a na-eme daalụ that comment from where you are watching from na-share this video n'anya na ọ dịgolu nwanne anyị nwoke anyị na mma ọ sịrị na mgbe izi ebi ebe a na-ebu ebu and afọ ya sef belt a na-akpụ ya egbe amoosu agbanarịa gị ozugbo ọ baa gị n'ime arụ ọ na-ataji ọnya ọ tajigide gị ọ pụta outside dibịa oyibo a na-azọtarị ya o nwere ogwu oyibo na-azọta ụdị abụ ụdị ọ na-abụ agba ọgwụ enwere ozugbo dibịa oyibo a na-azọtarị ya nwere ibe oyibo nwere ike ịkpọnwụ ya ọsọ gị na-emesi ya ọgwụ n'ebe na ọ na-anya ọnya ọ na-abụkwa ọnya mụra mmụọ na-aga ọ na-agbapụ mmiri na-eblid etu ọ na-eblid outside ka ọ na-eblid inside ọ ya bụ na ọ dị afịara ogbuo mmadụ egbe amoosu ya na m kwadoro ndị amoosu akwadoro ndị isi ajụrụ na agbanara mmebi ya mkpataba aka akpata onye ọbụla ọsọ ya bụrụ mmadụ bụrụ mma afọ ga-asọrị ọbụla obere ife nke bụ eziokwu ụkwa shienụ ka ngosikwa ọzọ na ebe anyị egosi taa ka nkụ enwezi m efe ogologo akụkọ Igbo ndị ọma ji eme ọnụ ama m na-esigasị m ebe onye na-enecha vidiyo anụnwa biko ọ bụrụ na ọ dị gị mma ịlaiki ihe efe biko share vidiyo anụnwa laikikwa na post anyị kọmentị ya ka ọ dị n'ụbọchị ọzọ